anyị abịakwara ọzọ taa n'oge Igbo Made Easy. Uncle Eze na episode nke 7, episode 7, ọnụọgụgụ Igbo, numbers 81 to 100, 81 ruo na otu narị. Gee ntị nke ọma. 81, 81, 82, 82, 83, 83, 84, 84, 85, 85, 86, 86, 87, 87, 88, 88, 89, 89, 90, 91, 92, 92, 93, 93, 94, 94, 95, 95, 96, 97, 98, 99, 100, otu narị. 81, 81, 82, 82, 83, 83, 84, 84, 85, 86, 87, 87, 88, 89, 90, 91, 92, 93, 94, 94, 95, 96, 96, 97, 98, 99, 100, otu narị. Ụmụnne m, ine anyị fụ na onwere ihe ọ bụ. Ọ da ahịa arụ ma otu ọ da ahịa arụ. Itinye uchu ị ga-amụta ọ ya abalị. Ekenekwa m unu ka ọ dị otu ihe ugbu a n'izu na-abịa abịa. Ekenekwa m unu ndị Igbo mụrụ m ka emesịa. Igbo makanụ, Igbo mụrụ nze m ọzọ nke onye chiri ya zeruo. Mụnwa bụ Maazị Chimeremeze nke eji Uncle Eze wee mara wee kwuo sị ọ bụkwa ofeke na rapụ asụsụ ya na-asụ asụsụ ndị mba ọzọ. Ọ bụ eziokwu na anyị kwesịrị ịmụta asụsụ ndị mba ọzọ maka mmekọrịta na azụmahịa. Ma chetakwa na a na-esi n'ụlọ mara mma wee pụba ezi. Ya mere ka anyị sụbakwa Igbo n'ihi na Igbo bụ asụsụ anyị. Igbo na-asụ ụsọ, okwu Igbo na-asụ ụsọ, egwu Igbo na-asụ ụsọ, maka ndị Igbo dị ike ọrụ. Igbo nwere aha ha, Igbo nwere nri ha, Igbo nwere ahịa ha. Ekike ndị Igbo mara mma, ndị Igbo ma agba egwu, ụmụ Igbo na-ete egwu. Ka ije, ka ije, ka ije, ka ije, ka ije, ka ije n'ala Igbo. Chọya, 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 ọyọ. Onye na-agba ife a?